Onye mbụ bụ Simon, onye a na-akpọ Peter, na nwanne ya Andrew, James nwa Zebedi na nwanne ya John, Philip na Bartholomew, Thomas na Matthew, onye ọnụ ụtụ, James nwa Alphaeus na Thaddeus, Simon nke Zelot, na Judas Iscariot, onye rara Jesu nye n'aka ndị gburu ya. Jesu zipụrụ ụmụazụ 12 ndị a bịakwa dụọ ha ọdụ sị, unu azọbakwara ụkwụ n'ala ndị ọgọ mmụọ. Unu jekwurunu atụrụ furu efu n'ụlọ Izrel. Mgbe unu na-aga, na-ekwupụtanụ na alaeze eluigwe abịala nso. Gwọọnụ ndị ọrịa, kpọteenụ ndị nwụrụ anwụ, meenụ ka ahụ ndị ekpenta dị ọcha, chụpụnụ ajọ mmụọ. Unu natara ihe na-akwụghị ụgwọ, nyenụ ya ndị mmadụ na-anaghị ha ego. Ozi ọma nke osebere ụwa. Ozi ọma nke osebere ụwa. Hebrew chapter 12 verse 22-23. Mgbe ọbụla anyị gbakọrọ taa, ọ sị na anyị gbakọrọ n'ugwu Zion, where millions of angels and saints have the Lord. Edokwa gị mmata na ị bịara inye onye nwe anyị otuto. Ngwa kwụrụ n'ụkwụ gị abụọ. Ka anyị soro ndị mmụọ ọma na ndị nsọ a nyekwele n'obi n'igwe a ike niile a ọ na-akpa na ndụ anyị. If you don't find any reason why you should thank God, just thank Him, because you are created to give Him glory. Ihe kwuru ka anyị bụ inye Chineke otuto. Ihe kwuru ka anyị bụ inye Chineke otuto. Mmadụ nkịtị nwere ike ịnọkọta ya na-eche, so let ihe m ga-eji enye Chineke otuto, because everything is turning negative and ugly in my life. Onye nwụrụ anwụ amadị so nwere ihe turn ugly and negative. So ọ bụrụ na ị realize ga ya, ọ pụtara na ịdị ndụ, and ndụ bụ isi. So kelee ya maka ndụ. Anyị na ndị mmụọ ozi gbakọrọ inye Chukwu a odogwu akata aka ekene. Aha ya bụ eze ihe anyị, ọgbara nkịta okwu biri n'ọnụ ya. Ọgaranya ngada nga. Eze ndị eze. Aha niile anyị na-etu ya ọ karịrị ihe anyị chere na ọ bụ. Ezi Chukwu dị ndụ, aha ya bụ ome ihe ukwu. Osimiri hụrụ ya wee kee abụọ. Ugwu ukwu hụrụ ya gbazee, ugwu nta hụ ya gbazee. Aha ya bụ deede ọnwụ egbu, ili ejideghị ya. Ọkacha mma dị na chi bụ aha ya. O nwere onye ya na ya na-azụ eze, enwere onye ya na ya na-azụ eze, enwere onye ya na ya na-azụ eze. Ka anyị soro ndị mmụọ ozi kelee ya. Ndị mmụọ ozi nọ n'igwe, ha na-eti haleluya, ha na-asị haleluya. Chineke meriwo, meriwo.
nọ n'igwe ha na-asị haleluya, ha na-asị haleluya, Chineke meriwo. Ndị ozi nọ n'igwe ha na-asị haleluya, ha na-asị haleluya, Chineke meriwo, oh meriwo. This God who reigns forever and ever, blessings and praise to the Son of God who reigns forever. Ndị ozi nọ n'igwe ha na-asị haleluya, ha na-asị haleluya, n'aha Jizọs. Chukwu akpọkọtakwana anyị ọzọ ịdụkwa anyị ndụmọdụ dịka o si eme, maka na okwu ya bụ ihe o ji adozi ụmụ ya aka. Ọ bụrụ na anyị gụọ akwụkwọ nsọ n'oge niile, ma ọ bụ igurube mmadụ ndị ya na ha na-enwe ọgbụgba ndụ, ndị a ka ọ na-ewere dịka ndị ọ dị ya n'obi, ndị a ka ọ na-ewere dịka ndị pụrụ iche. Ọ bụ eziokwu na ya kere mmadụ niile, mana ọ bụrụ na ị gụọ akwụkwọ Exodus chapter 33 verse 19, ọ sị, who I want to bless, I bless. Who I want to be gracious to, I'm gracious to that person. Enwe onye na-ajụ ya ese, ị na-abara Chukwu mba? Ị na-ajụ ya otu o si eke ngọzi ya? Ngọzi ọ bụ ke gị? Aya na-eke ngọzi aya ma otu o si eke ya. Ọ sị, who I want to bless, I bless. And who I want to be gracious to, I am gracious to that person. So n'ọgbọ niile ọ na-ahọpụta, ọ na-ahọrọ ndị ya na ha na-enwe special relationship, ndị ọ na-akpọ special possession ya. Otu a ka o siri họrọ Abraham, otu a ka o siri họrọ Moses, otu a ka o siri họrọ David. Ọ bụ eziokwu na o nwere ndị ọzọ nọ n'oge ahụ, mana ọ masịrị ya ịhọrọ ndị a. Onye na-ajụkwa n'ihe ese? Ị na-ajụ Chukwu ese? Ọ bụ ngọzi ọ bụ ke gị? Mana otu ihe pụtara ihe na otu ihe na-apụta ihe na ndị a niile Chineke na-ahọrọ, ọ bụ ya bụ onye na-akpọnụ. Ọ bụghị ndị ahụ họrọ Chineke, ọ bụ Chineke họrọ ha. Mezirinu, ọ bụrụ na ị gụọ Oziọma John chapter 15 verse 16, ọ sị, you did not choose me, I chose you. Ana m ekwu ya arị oge na ọtụtụ mgbe anyị chere sị becoming a born again or repenting is choosing Christ. I have chosen Christ as my personal Lord and Savior. Ọ wasị Christ chuzuru gị gba mgbe o teela aka Jizọs chuzuru gị, mana ihe mere ya bụ na ị jụrụ ịnabata choice ahụ o mere n'ebe ị nọ. Ọ wụzi mgbe ị tọnụrụ bịa ma accept that choice, ya dị ka ọgbụ ugbo ahụ ka ị họrọla. Ọ họrọla gị kemgbe, ọ hụrụgo anyị kemgbe. So o nwere ihe Chineke na-achọ ịrụtụrụ anyị aka taa. Ọ bụrụ na anyị gụọ akwụkwọ onye amụma Isaiah chapter 43 verse 1, ọ sị, I have called you by your name, you are mine. Na akpọrọ m gị aha, mụ onwe m bụ onye kpọrọ gị, na ịbụ nke m. In that particular section of Isaiah, you Israel. Man, I want you to remove Israel and fix your name. I have called you by your name, Pira, you are mine. I have called you by your name, Comfort, you are mine. I have called you by your name, Marcellinus, you are mine. Amboroge, abogom gi ke buru nkem, odim nobi.
onye m na-echeta obi adị m mma, onye mụ na ya ga-enwe arị na mma, akpọgo m gị ka ị bụrụ nke m. Ọ bụ ihe a ka Chineke na-achọ ịrụtara anyị aka taa, na anyị niile dị n'ebe a, ndị ahụ na-eji ọnụ ha na-ekwupụta Chukwu, ndị ahụ maara Chukwu, ndị ahụ bụ ha cheta Chukwu, obi esie ha ike. Ọ sị m gwa unu na unu bụ ndị nke m, mana ọtụtụ mgbe na anyị na-echefu ya. Ya bịa taa ka ọ kụtọghara anyị aka ka anyị ghọtakwa onye anyị bụ. Lee na ajụjụ ndị ọ na-ajụ anyị na ihe ọgụgụ nke mbụ taa. Ọ sị, nwa m, i chefuola ihe m mere ndị iro gị? Nwa m Izrel, wepụ gị Izrel tinye aha gị. Chukwu na-ajụ gị ese. Ọ sị, nwa m, i chefuola ihe m mere ndị iro gị? I chefuola ka m siri lụọra gị ọgụ? I chefuola ka m siri buore gị agha? I chefuola ka m siri kwọrọ gị n'azụ dịka ugo, were kwọrọ gị wee kwọta gị n'ebe m nọ ka ị bụrụ nke m? I chefuola ya? Ọ na-asị anyị, nwa m, i chefuola na mgbe ị ka nọ n'ime ọchịchịrị nke njọ, na mgbe ị ka bụ onye njọ, na ezitere m nwa m ka ọ bịa taa ahụhụ nwụọ n'ihi gị? Nwa m, i chefuola? Ọ bụrụ na m nwere ike imere gị taa mgbe ị ka nọ n'ime njọ, olezi ihe mere m na-agaghị emere gị karịa ugbu a agbapụtarala gị? I chefuola? Leenụ n'ozi ọma, mgbe Jizọs zipụrụ ụmụazụ ya, ọ bụghị ọnụmara niile ka o zigara ozi ahụ. Ọ sị ha, unu azọbakwala ụkwụ n'obodo ndị ọzọ, unu azọbakwala ụkwụ na ogbe ndị Sameria, kama jeenụ chọọnụ ndị nke m furu efu. Ọ bụ na maka na gị na Chineke dị na mma, ọ bụ maka na ị bụ onye ahọrọla ahọrọ, ọ bụ maka na ị bụ onye ya na Chineke nọ in a special relationship ka iji anụ ozi a. O nwere ọtụtụ ndị chọrọ ịnụ ya mana ha adịghị anụ ya, maka na ọ bụghị ogbe niile ka Jizọs sịrị ha zọba ụkwụ. Nwa m, i chefuola that you are a special breed, you are a special possession of God. Ele ihe mere na anyị jiri chefuo ndị anyị bụ? Anyị bụ ụmụ eze, mana anyị na-akpazi agwa ka ụmụ ohu. Anyị bụ ndị nna ha bụ agụ, anyị bụ ụmụ agụ. Ele ihe mere na anyị jiri soro atụrụ na-ata ahịhịa? Unu makwa ndị anyị bụ? Ndị nna ha bụ eze, agbụrụ aghọtara, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke gbatara onwe ya. Gịnị mere anyị ji chefuo ndị anyị bụ? Ọ bụ ihe Chineke na-arụtara anyị aka taa. Olee ihe mere na anyị ji eji nwee nna bụ ọgaranya, ihe niile dị n'ụlọ ya, anyị anọrọ ebe anyị na-azụ ezi? Maka na gịnị? Anyị echefuola ndị anyị bụ. Ekwensu gbuo anyị hi, anyị akụja. Maka na gịnị? Anyị amazighị ndị anyị bụ. Chineke na-arụtara anyị aka taa. So ụmụ m, unu bụ ụmụ m, unu bụ ụmụ omeihe ukwu, unu bụ ụmụ odogwu akata aka, onye na-aza ekpere, eze ndị eze. Ọ bụ onye papa unu wụ, ọ bụ onye unu jiri zara aha, Chukwu na-achị mba niile. Ụda asụrụ n'otu mba nụ ya na mba ọzọ, ọ bụ ya bụ nna anyị. Egwu a na-akụ na mmụọ na-agba ya na mmadụ, ọ bụ ya bụ nna anyị. Chukwu ji ike niile, osimiri hụrụ ya kee abụọ, ọ bụ ya bụ nna anyị. Is there anything too hard for him to do? Ọ bụ ya bụ nna anyị. Let us reclaim our identity dịka ụmụ Chukwu. Ọ gbajuo dọrọ, were ikpere ga agbuo n'ala. If there is a need to pray, if there is a voice to pray, there is a God to answer. Mana ọtụtụ mgbe anyị echefuo ndị anyị bụ, anyị echefuo na o nwere ike dị n'elu. Because anyị echefuola ndị anyị bụ, a lot of us don't know how to pray again. Anyị amaghịzi ka esi ekpe ekpere. Because anyị echefuola ndị anyị bụ, ekwensu eme na anyị 30 ya for 40. Because anyị echefuola ndị anyị bụ,
little things anyị kwesịrị iji gaa sekpuru ala ka anyị na nna anyị kpaa nkata, ụjọ na-atụ anyị because anyị echefuole ndị anyị bụ. Anyị bụ agbụrụ aghọtara aghọta. Chineke ka nọkwa na-echere anyị. Mgbe nwa mmefu ahụ siri n'ụlọ nna ya akụ jupụtara jewe ebe ọ na-azụ ezi, ya echefu onye ọ bụ. Mana mgbe ọ bịara bịa cheta otu ụlọ nna ya dị, ya sị mba, gịnị ka m nọ ebe a na-eme? Ndị na-agba odibo n'ụlọ nna m na-eriju afọ, m nọrọ ebe a na-azụ ezi. I will go back. Can we come back to our senses today and decide to go back? Chineke nọ na-echere anyị maka na ọ bụ onye obi ebere. He does not give up on his children. Na otu ihe ọ na-arịọ n'aka anyị, ọ sị gị na ọ sị, geenụ m ntị ma dobe n'okwu m, geenụ m ntị ma dobe n'ọgbụgba ndụ m. Ọ bụrụ na mụ na gị na-abụ esi nọ n'ụlọ nna anyị gata aka chefuo ndị anyị bụ, Chineke ka nọrọkwa na-echere anyị. Maka na gịnị? Anyị bụ ụmụ ome ihe ukwu. Ka anyị tụgharịa n'obi anyị cheta ihe ọzọ, that we are the children of an awesome God. Chukwu na-eme ihe dị ebube. Awesome God, mighty God, we give you praise. Awesome God, you are highly lifted up. Awesome God, you are highly lifted up. Awesome God, you are the child of that wonderful God. Ka anyị cheteni ya mgbe niile. Udo dịrị unu. Ka anyị bilie n'okwupụta n'okwukwe anyị. Ekwem n'otu Chineke. Amụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe. Mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria na mmụọ nsọ, ọ bụrụ ya n'oge n'ihi anyị, oke ọchịchị Pontus Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ lagoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwa na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etukọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nsọ Katọlik, apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ngwanụ ka anyị rịọnụ Chineke ka o nyere anyị aka, ka anyị tụgharịa ha ugo ahụ nke o tubere anyị, ka anyị mara ndị anyị bụ, ihe ọ kpọbatara anyị n'ime ya site na mmiri Chukwu anyị, ka anyị mara onye Chineke ahụ bụ nna anyị bụ, wee bie ndụ n'obisi ike nke okwukwe anyị. Ihe niile m nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ndụ m dị gị n'aka. Ọnwụ m dị gị n'aka. Ebe m nwere gị bụ Jizọs,
onye ka m ga-atụ egwu ọzọ? Ebe m nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Kwebe ya, ihe niile m nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile m nwere n'ụwa dị gị n'aka. Ndụ m dị gị n'aka, ọnwụ m dị gị n'aka. Ebe m nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ebe m nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Maka ndị otu Kristi n'ụwa niile, ka ha bụrụ otu dị ka nna na ọkpara si bụrụ otu n'ime ibe ha, anyị arịọ gị dịwenụ. Ihe niile m nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile m nwere n'ụwa dị gị n'aka. Ndụ m dị gị n'aka. Ọnwụ m dị gị n'aka. Ebe m nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Maka ndị niile bi n'ụwa, ka ha kwanyere ụwa na-adịghị ike ugwu, ma jiri akụ na ụba ya mee ihe na amamihe, anyị arịọ gị dịwenụ. Ihe niile anyị nwere n'ụwa ọ dị gị n'aka. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ndụ m dị gị n'aka, ọnwụ m dị gị n'aka. Ebe nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Maka ndị anyị mejọrọ, ka ha nabata anyị n'udo, nakwa anyị na Chineke, anyị arịọ gị dịwenụ. Ihe niile anyị nwere n'ụwa dị gị ọ dị gị n'aka. Ihe niile nwere n'ụwa, ndụ m dị gị n'aka, ọnwụ m dị gị n'aka. Ebe nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Maka ụmụ Chukwu niile, ndị a zọpụtara na mmehie site n'ọnwụ Kristi, ka ha nweta onwe ha ma pụọ n'abụ ike ịgba ohu nke mmadụ, anyị arịọ gị dịwenụ. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ọ dị gị n'aka, Ihe niile m nwere na ọ dị gị n'aka, ndụ m dị n'aka gị, ọnwụ gị dị gị n'aka. Lee, ebe nwere gị bụ Jizọs, ọ dịghị onye m ga-atụ egwu ọzọ. Maka anyị bụ ndị gbakọtara ebe a taa, ka anyị hapụ ihe ọjọọ ma họrọ ịhụ onye agbata obi anyị n'anya, anyị arịọ gị dịwenụ. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ọ dị gị n'aka. Ihe niile m nwere n'ụwa dị gị n'aka. Ndụ m dị gị n'aka, ọnwụ m dị gị n'aka. Ebe nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas taa, ka ha site n'ekpere na arịrịọ anyị weta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe, anyị arịọ gị dịwenụ. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ọ dị gị n'aka. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ndụ m dị gị n'aka, ọnwụ m dị n'aka gị. Ebe nwere gị bụ Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ka anyị tinyezienụ
ihe ndị ọzọ dị anyị n'obi n'ekpere ugbu a were chee ha n'ihu Chineke were okwukwe yọọ ya maka enyemaka ya. Chineke ji ike niile, ị na-akpọta anyị n'ụra taa ka anyị wee bilie from our slumbers wee mata ike nke ị nyere anyị dịka ụmụ gị, ka anyị wee mata onye bụ dịka nna anyị na Chukwu onye kpọrọ anyị oku. Nna m, nyere anyị aka ka anyị teta n'ụra, nyere anyị aka ka anyị wee laghachite n'oku ahụ ị kpọrọ anyị irubere gị isi na idobe agbamndụ anyị na gị, ka anyị ghara ịbụ ụmụ agụ wee soro atụrụ na-ata achara, ka anyị ghara ịbụ ụmụ nna bara ụba wee nọrọ n'ogbenye, ka anyị ghara ịbụ ndị ikere ka ha na-efe efe anyị anọrọ n'ala gwọkọrọ. Chukwu ji ike niile, were na amara gị gbaa anyị ume, kpọlite anyị n'ebe niile anyị dara, ka anyị wee ghọta onwe anyị, bie ndụ anyị otu ọ ga-esi enye gị otito. Nzọpụta ahụ nke iritere anyị n'elu obe ewee baa ụba n'ebe anyị nọ. Gọzie anyị, gọzie ọgbakọ anyị taa, ma nara aja anyị na-achọrọ gị site n'aha Jesu Kristi onye nwe anyị. $54. Etu a ka anyị ga-esi were bịa Thanksgiving. Ndị nke izizi ga-abụ Nwokoye Enenwale, ndị nke abụọ Immaculate Heart, ndị nke ịtọ Okonkwo Ikebodo, ndị nke ịnọ Ọzọagụ, enweze ndị ọzọ ama ka mmalụ.